Ụmụ Igbo ndị ọma, ụmụ Igbo mụrụ nze mụọ ọzọ, abụ otuto ka m ji na-abịara unu n'ụbọchị taa. Asị m ka Chukwu na-agọzi unu. Ụmụ Igbo akpọkụrụ m unu mgbe na-enwedị ihe anyị ji. Ụmụ Igbo unu zara anyị, unu zara anyị, unu zakwara anyị, zachi anyị, ya ka ji bido ihe nke a akpọrọ projekti n'ala Ịsọbọ. Ana m ekele unu ụmụ Igbo. Ụmụ Igbo unu wụ ọnọrọbe nwanne agbala ọsọ, unu ejile ya taa. Ihe awụ ebe anyị rugoro, ihe awụ the toilet project anyị na-eme na Ịsọbọ, na Udumenyi Community Secondary School na Ọtaka Ịsọbọ. Ụmụ Igbo, ihe awụ otu anyị si wee bido. Mgbe m kpọkwuru ụmụ Igbo, anyị enwe ọbụla dị 1 naira, mana ụmụ Igbo unu tụgidere tụta 1.8 million naira anyị ji wee bido projekti a. Ụmụ Igbo lekwe na ebe anyị ruru ya. Anyị arụruola ya up to the lintel level. Anyị ka na-arịọkwasị biko nụ, meenụ, nyere na anyị aka ka anyị mechaa ihe nke anyị bidoro. Onwe onye ga-emere anyị, ọkwa ụmụ Igbo. Ụmụ Igbo, ana m ekele. Obi jupụtara m n'ekele, obi jupụtara m n'ọṅụ, obi jupụtara m n'ọṅụ si na unu tinyere n'anya aka mgbe anyị na-enwe any garanti, mana ihe anyị bụ n'obi unu ụmụ Igbo na-aza oku ụmụ Igbo. Onye aghala nwanne ya, ọnọrọbe nwanne agbala ọsọ.